Ọhaneze Ndi Igbo ọkwa na ije ụwa. Ebiko ngala kunu watch a video. Onye Obodo mere some one-on-one. Watch out this video, I'm coming back. This video is a massive shout out to some one-on-one. Baba na man you be. Na man you be. Nah, Baba they hate you. Na correct guy you be. Na na all you ji ama onye ma ife. Ndị Igbo kwuchala okwu kwuo akụruo ụlọ amara ịkpata ya. For you we conceive go do that idea alone, execute way personally without eme mkpọtụ. Three communities a Bobble family. A mother joy it in India and that joy every each of them na enwe had a true media. The kind blessing in the see. Jacket among my comedian, a content creator, chapter, execute way akurodo. Onye bule fi na enye home ni efi ke nde ya bi ogbo efi. O no na city na aza asudi waya. Nke wano funds, nke wano mana kugelu belo no. Onwe ife ndi village dikete. And you must know too whole before you show. Oda ni mele me 10 kg bag of rice ike. Tomato ike. 1,000 ike to support them. Is something. Community ga na ekupu uru gi. Ịbata ebe a atụ ọkpa atọ amali yes no ya ọ bụghị na online na-egosi online money ndị ji ego na ndị ejighị ego na-anyanye deti 200 naira n'elu mmadụ awa foundation dawere ya mee video ịmaka ife ifele dị m afọ m ife I was ashamed of myself kiri na mmadụ na-awa foundation ọ bụkwa na nwoke asị n'ebe a fụka ebe hipụrụ aja okwute na rod nọ na awa foundation ịbasee ya ka igosi ndị Facebook na ị na-arụ foundation na one-on-one you don't even more than the video self even you myself don't challenge me it is them na challenge makachi na man you be it be very very exceptional mgbe mbe video maka ndị Ebonyi onwe one particular statement in for the channel just happen na ife ọbụla ifu na onye Ebonyi na-eme tiru chunie nobody na-afị azụ anya ha na-agbaba ifu ndị bend dan gbaa boy onwere onye na-akafa ha na-adị exceptional ife ọbụla ha bend dan mee onwere ife ụda kapị mecha na da kapị mbụ na just uje kwuo okwu everything comedians till date ask everybody so one still remain ọbụla kapị na adịbara mụ ada m ekwuto iplease mmadụ ma ọ bụ ịtụ mmadụ egwu otu mgbaji okwu were ihe n'afọ abalị ya dọrọ ịgba ya dọrọ ọdọka adabeme ọtụpentit ọjọọ ma na-epụtasị gị na aka m ya ọ ga mfe onye nka ngwaje na aka m mfe onye ka m ngwaje na ọka m ihe akọrọ mmadụ niile agha aka gị onye aka Chukwu si kee ya ịmara ebe fiti gị fitie ọ bụla ịpụtara na-eme mkpọtụ online anyị ma anya ọ mere eme mara anya alọ ọ bụla ile gbapụọ 3 communities gbapụọ ka poholu na-agba ka mmadụ na-agbaru mmiri free of charge counterpart our foundation ego block ese our cement ese our ite tolite level ese akwa parapet ese acheko zinc ese just to prove na o nwere ife imenwu. Everybody natural validation of people to prove a point is fake. You don't need people's validation. Iyi mecha isizi ụmụ ụwa so unu nke na-echukwu orie nwachukwu mere m ọbara plan ya agwa ndị mmadụ anyị na plan ịgbapụ bọọholu anyị akwụgo ụgwọ ka injinia bido ọrụ injinia ebido gasị na ya complete ya ife ndị politiks ji awara anyị ka wee na-egosi a na-alụ ụzọ 200,000 eme signboard 70,000 dee ya kọntraktọ wiri obi anọ nnodu road ka ọ wee gosi na onwe ife omegwu ndị otu mkpu a na-emewuzi adazi adarịga wiri iso ka iwefụkwa na onwe ife omelụ edi na-aba amasị anyị ma anya jere edemara anya alụ ife abụrụ ife online nkarekwu nke bụ ilọd ama mma comedian agbakọ na history o first comedian na southeast gbapụ mmiri befa gbapụrụ community mmiri not just one community 3 communities agbakọ na history
Ebe history now, I be the first comedian. Meru ndị be ife chara acha, mepụta ndị be ife. Ụfọdụ na-aja ihe ego 70,000 na event ka akụba alụfa aka were ya na-ebuga ndị agụ a na-akọment ka ama na ya sị gị send account ha yes send account send gị 10,000 ha yes 20 onwere megide ka o send gị 50 o jiri ndịrị ego afọ ọ dịrọ anyị ma ndị one on one ị challenge go m ka m bazie n'ime onwe m chee mara ihe na-emerụ ndị ọka eti nwanne na person you be ịbụ mmadụ. Una for this video onye obodo gwa ka m chọrọ igwu okwu mana before then some one on one nna odogwu ka Chukwu gọzie gị. Onye obodo one certain time bịa mee video si na ndị Ebonyi steeti Ugala na pure water na charger ka ndị Ebonyi steeti nere na hold up. The same onye obodo na-abịazikwa na-eprezi onye Ebonyi steeti some one on one na-ịgbapụ mmiri na 3 community. Onye obodo mgbe ị na-akọ ndị Ebonyi steeti ahụ ọnụ echem na o nwere ihe imere ndị village unu so enwe ọdị ihe imere ndị village unu so ndị Ebonyi steeti a sef ị na-akọdo ọnụ na-ere charger na pure water na gala na hold up so ha karịrị mma sef. Ọ gwara ka eji wee na-asị na ọnụ ahụ buru ogiri asụ ga-emecha were ogiri lacha. Onye obodo ogiri ahụ eburu asụ ndị Ebonyi steeti iwere go ogiri alacha. Ndị Ebonyi steeti ahụ ịkọrọ ọnụ iwere gwụgwọ ji se mmadụ prezie ha ifere kwesịrị ime gị. Ibu some one on one ụzọ mee comedian, ibu Lozewus ụzọ mee comedian, mana some one on one gbapụrụ mmiri 3 community na Ebonyi steeti. Lozewus gbapụrụ mmiri na Enugu steeti. Onye obodo ka nke ịgbapụrụ sọsọ ịgbapụrụ wee na-akụ asịrị, ịgbapụrụ wee na-akparị onye karịrị generation gị, karịrị community gị, karịrị ma ndị dịrị gị gụba akparịbụ onye ahụ. Onye obodo ifere mee gị aka na-eme ihe otu kịta, aka na-eme ihe ndị otu iri ka na-eme ndị otu na this your age. Ịnwụ aka nwụcha aka m ihu gị aza afọ gị etukapụ. Amadụ m ka machine gun gị ya aha, amadụ m eke eru nwaanyị ị na-anụ, amadụ m na iwe ezigbote eku ka eche m na onwe head na bread gị, ama m na bread gị empty, ama m na iwe ezigbote eku uke ịpụta social media na-akparị akụ Zion, na-akparị onye akparị ha ọgụ eku uke utu mpafum utu anụ iju ụwa. Chọkwa m na onye ahụ mmadụ, ama m na onye ahụ fụra, onye ahụ hua. That is same ogiri epụrụ asụ ka ị bịara chaa. Ndị Ebonyi steeti anyị kọrọ ọnụ ọkwa ha na ka ị na-epraise. Mgbe ị na-akọ ha na-eche m na o nwere ihe imenwuru ndị village na mam na-ewu komkom ama na-ewu chaka mkpọm amadịzị ewu chaka mkpọm na ibu nnọọ blọk n'anya na-atụpụ ndị Ebonyi steeti mkpụrụ aja dị ha n'anya. Ama m nnọọ blọk ka ibu foundation ka ibu n'anya na-atụpụzi ndị Ebonyi steeti aja n'anya. Ị na-akọ ha na ha na-ere gala na pure water na charger na street. Ama m na gụọ na onwe gị sef na ndị arịrị charger karịrị mma na ha enyenwuru gị nri ka ime ndị village unu. Ndị Ebonyi steeti kọrọ ọnụ agbapụrụ ndị village ya mmiri ka nke ịgbapụrụ onye obodo ọ wee na-akụ asị nwoke ọ na-akụ asịrị maazị mmakpa m sef ma ị na-akụ ọka ọ dị ka iwu nwoke nwaanyị sef ije ụwa.